Adịkwala late. Ọ fụga gị ụfụ. Ma ndo ka m mụrụ nwayọ. Nri gị kwan. N'ebe n'ime akpa gị ikwuchikwere ya ọfụma. Gawala. Ka o achọkwala okwu ịnụkwa. Na bye bye. Jikwa umbrella gị ike. Mmiri zochi ike gị chọọ ebe ị ga-eze mmiri nọ. Anya ọma. Ịgọlọ gbanyụrụ ọnwa. The beauty of my heart. Elelewe je ha. Ọgbakwa aka. Tomato gocha. Akweke. Kedu ihe m ga-akpọ gị ya sịrị? Come on, mara mma. Ịmagidere m otu ya mmago ụmụ ebe niile. N'ovuda. Gị gụbebe achọpụta na mma mma. Over beauty. Mkpụrụ mma m. Ijikwa ahụ. Ọgbakwa aka. Nụtụpụkwa m aha kembụ. Mba na ịnọ naanị ya taa. Ihe mere n'ụgbọ. Ilele anya ebe niile ada na bi. Adị mmiri na ụzọ na ihe a na-akpọ ya weather for two. Ịghọtago? So ụmụazị apụsịala. Ngwa anyị ga-agba onwe anyị agbara agba ncha. Maka anyị were onwe anyị gbaa nkọ. So gị lechaa na Margaret anya bụ ihe ego nkọ nwanne. Agwa ka anyị baa n'ime ụlọ ka ị gbuo onwe gị ka abacha. Ị ga-aba n'ime ụlọ gaa naanị gị gaa gbuo onwe gị ka m ga-eji agwọ ụgba. Ihe na-ekwukọ n'ihe a? Ka gị nwa nwe m, mụ nwa nwe gị. Onye nwe anyị nwe onwe anyị. Mmadụ onye nwe onye nwe gị. Mmadụ onye nwe gị n'elu. Arọkọkwala mụ na Chukwu Nicholas. Abaraba ncha. Eyiri gị ngo. Ma otu m si yie ngo. Gaa n'ime ụlọ ga gaa gbaa onwe gị abaraba ụgba. Adịghị na-emete ihe m na ị kwesịrị ịghọtakwa m. Aka gị edekwala m. Ma m na-aga ego n'ụlọ inye m ego. Inye m ego Nicholas. Ka ewe ego. Ka ụdị ego ka m na-aga. Ka natural things anyị abụọ kwesịrị ime onwe anyị. Ka ụdị ego. Biko, ike okwu adịghị m. Enwere m ọtụtụ ihe m ga-eme n'ụkụ taa. Gaa chere akwa gị ebe ị ghọrọ ahụ. Biko. Bịa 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 gaa nyetụ m ihe. Bịa bịa gaa n'ụlọ nyetụ m ihe. Enyetụ m. Ele na-enyetụ gị. Ele na-enyetụ gị. Ihe niile nọ n'elu ụwa nọchago ụtọ. Enyetụ m ihe. Margaret. Cigarette. Bịa bịa gaa n'ụlọ. Biko, tin hapụ m. Nwara na-agba m. Bịa bịa gaa n'ụlọ. Hapụ m ọsịsọ. Nyetụ m ihe. Kedu aba? Ọdụwa m aba. Ama agba odo odo mmiri. Baby, baby. Hey. Hey. Hello. Oh. Baby, ma worry. Hey. It's not worrying. Eh, kiri. Yeah, put on. Kwaka kwaka. Na mkwaka gị. Isi ọmụ nwere. Ekele ofe gị n'ahụ. Nne m, this your sudden change. Ọgbakwa aka. Ele nọkwa nwaanyị, ọgba aka. Eshiri m ọkwakwa iwu di m. Aka iwu di m. Kpụrụlo. Ama m sọ. Enwedo. Mba, nweghị m ya. Tụsa tụsa nọ bịa. Rie nnọọ. Ọ ka m nwe. Ka ị nwee ka m nwekwanụ mmiri. Hey. Well, egi share the bin. Eh. Okay. Kpụrụzi n'anụ. Ew. Nwa ọgba aka ete. Ihe a bụ ihe akpụrụ ụtọ ya atọ na-akpọ fọrọfọrọ. Ee, akwụrụ m aka sụọ ke. Akwụkwana m aka n'elu ya. Ilo ya. Ilo ya. Ee, enweta na-esi afọ ya mgbe anyị wụ ụmụazị. Anyị bịa mee ya ote. Mee ya ote, kpọwa ya nọọ. Kpọọ ya ote. Ya ego egburu. Eke ote. Gị ya ka nwa. Ka mgbe a na-ekoba nwa chọọchị gị si ote ekiri ya. Arị nga ihụtụrụ ote kasị gị gbuṅụrụ lele ya hụ nga ihụtụrụ poolu ọkụ. Ele elai elai na ba taba lone ya wụ onye elulogo. Kpụrụlo kpụrụlo. Ọtụtụ ụmụ nwaanyị enweghị atọ n'uche. I know. Ụmụ nwaanyị dị wugo ugbu a ha na-agagharị n'ụzọ achọ famili ha ga-etisachi. Nna m gị hụ ndị dị otu ahụ egekwere ha ntị. Mana ha ojikwa n'ọnụ. Onye chiri ọfọ mmadụ otu ebi m hapụ ile ya anya. Ọnwụ otu ha na-eji abata nkịta ma mgbe ha ji gbabata na ndụ gị. Eme ha sị gị ha nwere biznes ha na-eme. Ha ga-eteki care of you. Ha ga-azụrụ gị nta zọrọ gị igbo gaa Hollandis zọrọ gị Holland. Ha ga-eme emefe emefe. Egekwala ha ntị nnụ. Ka ị tara onwe gị anụ. Na mta. Ee, nyewe abụọ dị. Ee. M kutere gị ofe. Ma ya nke. Mgbarị ya nke. Ofe dụrụ. Mgbarị ya gbuo. Gaa na kutekwu. Nyewe akwara anụ. Ama m ihe na-ala. Ụmụ nwaanyị ọ gasị m hapụgụlebe onye ọgbara na-agba ha. Agụcha ha ebulebe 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 ebule onye ọrụ ihu mere ebulebe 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 nna m gbawakwa otu ha na-arụ. Were nwayọọ gbagbuo gị. Nyawo ofe go. Anụ nọ n'ime. Ọ ka m gwụrụla. Isi ka nwekwara nsọpụrụ. Ofe go ka amala mma. Ma gị tara ya, nne ụtọ ya ose ya. Isi gịnị tara ya? Ma gị. Ee. Arịa azụ m takwutere. Ọ wee bi. Ọ wee bi. Ụmụ ọkụkọ nwoke emene ha ka sị nga pụọ m je mmiri ma ọ nọsi. Nga pụọ maka onye rigo nri. Love. Otu akụkọ amala mma. Ee. Ee, nwoke ọcha. Nwoke ọcha. Nwoke ọcha. Akpọchiri m n'aka. Ee. Ihe enweta mara eju kwesịrị ịtọ. Ọgụ nkịta nwoke dagara m dagara gị. Ma ọ dị mbụ gị were ụgwọ kpọgbuo m. Nwaanyị ọgwụ ga-ahụ m. Mụ hapụ gị ọgwụ m. Hapụ ya lụwa gị. Onye ọwụwara na-agba ya. Mma m ga-alụ nwaanyị ọgwụ. Ụfụ burukwe. Adịghị ebelebe ebelebe ndị ebelebe ebelebe ọha na-eme otu. Ama m kọlọ hụ. Nna m rebe ya wụ anụ. Ama m ama ihe kwa mmiri ka ị dishiri ya. You dish unto me. Mụ ọkwa na dish ma gị ya n'ime afọ. Ee. Bịa bịa pịa foonu ala ndị ụmụ agbara pịa ọ maka foonu ụnụ hapụrụ ihe unu ga-eme n'ehihie ọcha ịbịa nga na ọ ga na-agụ ọnwụ ga-egbu ga-egbu n'ahụ nwokorobịa bụ Salora virus agahụche ka ị werekwere na akwụkwọ kedo tige na ha awụrụ nga m na-arụ ọnụ ka ụnụ ga na-eme fọnike mbitachakwa na abụọ stupid people bịa bịa na ọ ga ama onye ọla m hụrụ ụgbọ ọla ala kwụsị m ike.